Odogwu Asaaba will video trendly. Ebe last year, somehow last year. Can you video have a trend? No one you chill that video never like it too much. Owega da ụmụnwaanyị as followers. Odogwu Asaaba. Kedu ife okwulu? Ife okwulu bụ na nwoke ọbụla amụrụ na Igbo. Na nwoke ahụ dị likely na ọ ga na-eti nwunye ife. Na ụmụ nwoke niile amụrụ na Igbo, especially Ọnịcha, na ba na control ụmụ nwunye be. Na nke emelụ nke ọzọ emere na ikwesịrị na control nwaanyị. Na ikwesịrị ime nke ụmụ nwaanyị wee nulu wee so onye. Ịbata na page ya follow ya niile bụ ụmụ nwaanyị. Nwazi ya nwa kwuo okwu against him. Emegidere mgbe abụ ọ nwere ofu sex girl ya nọkọtalụ that time nya na ya wee problem. This girl bịalụ kwuo ibe na-ese anya na Odogwu Asaaba. O kwutekwala okwu ụmụ ibe force a. Ụmụ nwaanyị wee taa anya si na pick me ka ọ bụ nọ nke ka ọ bụ nọ nke ka ọ bụ ibe ụmụ nwaanyị na-alakịrị ebe especially ụmụ nwaanyị. Kịta ụmụ nwaanyị na-alọghalị na ka agba. Onu nwe na-atazi Odogwu Asaaba. Ibe nọkwa bụ defending. Mme defend Odogwu Asaaba. Onu nwe na-atazi Odogwu Asaaba. Ụmụ nwaanyị na-ekwere ka ekwute okwu. Odogwu Asaaba gathered so many followers because of video bidoro emebe mgbe abụ back to back. Ọ na-akọ ndị Igbo. Ụmụ nwoke ndị Igbo. Ọ na-akọ ndị ọ mechara kọva ndị Igbo si na ndị Igbo na anyị kpọrọ Nigeria gọọmenti asị na anyị kwesị like aghọtara m the guy. Na-ekili this guy. Pattern nwe Odogwu Asaaba. Unu na adịrag. Mgbe ọ kpatara nke dị ụmụ nwaanyị mma ụmụ nwaanyị wee ju na peji ya. Ụmụ nwaanyị wee na-efoli ya. Ma ọ na-amara na o tieli nri na mkpo eji alata ụmụ nwaanyị. Maka na nwaanyị a na-like compliment. Ọ na-emegodi ife dị njọ. Ị na-asị ya na ife ọ na-eme dị mma. O ji wee bụrụ na nwoke kacha ịchọ ụta gị be di gị, o buru ụzọ kọwa di gị ọnụ. Ọ gwa gị na di gị abụ na ọ na-ezuzuka. Anụmanụ abụ. Kedu ka iji dabaga n'aka ọnya? Ị ma na nwoke ahụ achọghị ịlapụta gị gbufuo gị. Odogwu Asaaba wee ghọlịba ụmụ nwaanyị wee ju na kọmentị ya. O wee nazi anya ọbụna ụmụ nwaanyị erigo nne. Ọ na-ata ndị ọ na-ata jeze na họteelụ bili. Na-atazi ndị ọ na-ata. O wee mekatazi ọbụzi ya na ego na-esezi okwu. O wee bido chenjizie kọntent. O wee bidozie wee gwa gị na nwaanyị ọbụla chọtali ya si na biya wee pụta bịa na nya ga-ata nya bụ nwaanyị. Eneti ụmụ nwaanyị na-asị na o chenjibekwana. Amara na ọ na-adọrọ pụlanị na pụlanị ya wọkụbago. Nwoke ọbụla na-akwụyalị nwaanyị nke bụ nwaanyị gbalị ọsọ. Nwoke ọbụla na-abụ ọpụta na soshal midia ọ na-amasaji ya ego. Ọ bụ ibe dị njọ sị gị na ọ dị njọ. Ọ dịghị ọsị gị na ọ dị mma. Nya na ọ nwekwa nke ọzọ na-azakwa Odogwu maka ndị na-aza Odogwu na-aka anyị na-aya. O nwere nke ọzọ na-azakwa Odogwu o nwere Odogwu nke ọzọ bụkwa ụmụ nwaanyị ka ọ na-asọpọtụ anything nwaanyị ya. Mbọsọ ọ ga-eme gị ire. Mbọsọ ọ ga-eme gị ire ịcha na iji anya ọma. O ji anya ọma wee na-asọpọtụ gị. Nwoke ọbụla ga-ekwutere n'okwu ebe ibe o kwesịrị ịgba gị na ebe a na ịdị wrong ọbata gwa saịdị ebe alụgụ gị gba gị nke bụ nwaanyị uche gị ga-adị ya. Uche gị ga-adị ya. Ọ nke abụ bụ Odogwu nke ọzọ a ọ dị ka ọ na outside country. Ibe na-ebupụta our young girls n'olu di. Onye nụọ di ya ọsịsọ obupụta ya. Ọsị nwaanyị ibe a ji wee mee. Nwaanyị nwa 20 years ya ji wee nụọ onye 50 years. Nwaanyị onye 18 years ji wee kwe ka onye 30 years nọbịa. Nwaanyị na onye bụ under age. Mana o menubie n'ugwu Awụsa. Odogwu abụ jụọ nya ugwu Awụsa Alfa. N'ọsọsọ ndị Igbo. Onye nwaanyị ọwatalụ ndị Igbo. Mana nsogbu adịrọ ka anyị na-eje n'ubi na ji n'aka. So anyị apụta ka mbatazie nke Odogwu Asaaba abụ. Na m gwara unu na m na-edifend ya. Maka unu na-edifend bụ ya before. Ọ batalụ wee gba young lady wee kpọọ nya na phone. Wee sị ya ka nya ka ọ nyeli ya aka. O wee sị the young lady nya bịa na nya ga-enyeli ya aka. The young lady bulu ụzọ gwa ya onye na-akpụ ya na Abuja. Ọ sị ya rapụ onye ahụ nya bịava. According to the girl wee kụchi ike. Ọ gbarọ nne ya. Mana ọ sị na ọ bụ virgin. O wee sị kụchi ike wee jewe na nke Odogwu Asaaba. Wee luo ọ bụ na Odogwu Asaaba bụ na họteelụ ka ọ mere invite. Ọ sị na nya jụkwala onwe ya kedụzi ibe nya ya eje họteelụ mme. Na nya bụkwala onwe ya na-ajụ onwe ya kedụ ibe nya ya eje na họteelụ mme.
osoluo Odogwu Asaaba baa hotel wee luo na hotel ọnọdụ ka mgbe mgbala unu na o nwere mgbe anyị nọ Yoruba o nwere one of my neighbor nwa landlord nwa ya nwaanyị ọ batagodulu skuul landlord bịa chi anyị nwanne kpọkọ anyị niile anwa ọmọ Igbo ọmọ mmiri efi nwale anyị ejekwa ebe nwa ya nwaanyị nọ na ọgwa nwa ya nwaanyị dị ya ọ bụzialụ nwa landlord na-anụ ụgwọ ọkụ owelu ovu ụbọchị o nwere one of my neighbor the guy wee nọdụ na room ya nwa landlord ọ na-agwa m sị na nwa landlord a na ọ nwekwu ya eme ka ọ rapịa nwesị egedo dapụkwa landlord atọghị nga ọ sị na ya atalịlị nwa owelu ovu ụbọchị ọnwụ wee gboo ga-atọrọ aka nwa landlord wee bịa n'ụgwọ ọkụ kwọlie aka kpọkpọkpọ ọsị onye ọsị anọ nya ọsị ya batawa o meghe ụzọ bata n'ime o nwere onu bed young boys adị wee ọche nọ bed bụ ọcha anyị ọnọdụ anị n'elu bed ọgba onye adịla ọsị ọmọ Igbo femile ọbụta onye ọma na ihe na-agwụ ihe dị mma ọmezi adịra ọsị ọmọ Igbo femile ọwọ́sì yìí yàrá wọ́ọ̀kù this guy wẹ́ẹ́ jẹ́jẹ́ lẹ́nu bẹ̀rẹ̀ nọdún sí àdì ọmọ àdìrẹ́ ọsí ọmọ Igbo fìmílẹ̀ ọwọ́ pátó wá sí àdó wá sí nǹkan ọdọdọ ọmọ Igbo fìmílẹ̀ jọ ọwọ́ kwagidi ya ọtụ onye n'ebe ọsị ye o ti parí o náà gụcha aga neba m wee hụ o wee lie forbidden fruit so this girl chọrọ Odogwu Asaaba jee bataruo room akpọchi ụzọ sọza anya na Odogwu Asaaba nọdụ ma ọ ma na ọ bụ veji kedu ebe ị chọgalị nwoke na hotel maka na anyị na-ebuli emu that guy ka anyị na-ebuli emu onye ọbụla zụọ nwa ya ọfụma o jụọ ya child ọfụma o wee luo na hotel bataluo nọdụ na bed chineji ọnọdụ ọ kwesị na ego ka ị chọtara nwaanyị wele ego na vanụ ọnọdụ o wee megide ka mgba gị nke bụ eziokwu nwaanyị ọbụla sị na ovu nwoke repụlie bụ ezigbo asị juli ọnụ ovu nwoke nwere ike irepụ nwaanyị jụọ onye ni woman nwaanyị ọbụla olesi ma adịrị ọgụlụ gị olesi ma enyere gị ọgụ ịdị wik maọbụ na ị ṅụrụ mmanya ma na onye a ji mma ma o jide egbe ofu Chineke God isonugo oyi gị si aka gị na ya ma ọjụ maọbụ nwunye gị ọkpado ọkpị ya ịbanye ọkpa ma ọ bịa n'ala ya o jide ala ya kama enwebe ala ọkpado nke a ịghọtago ọ dịrọ possible jụọ any lady ọfụma na ofu nwoke ga-erepụ nwa ofu nwa olezi ma adị nwoke na-abụ ihe ga-erepụ nwa ofu nwaanyị now the girl si na emeli undress the guy undress her yipụchi anya efe oyi n'elu yipie nke oyi na yipie pantị odo ụnụ adazi eyi pantị kịta onwe nke adọka n'ojili nwanyị ezisicha gị ihe niile wụsa wee mezie femile this guy wee lugo gị elu wee dinacha gị wee pụta iwe sị na ibebela akwa this guy wee dị remorseful bata sekpula na yọwa gị nke gbayalụ yọcha gị isi na o sekpula na yọba gị yọcha gị ikweta iwe lara ụla ọ bata ọ sị na ọ lara ụla obele you can imagine onye erepụ lara ụla obele kedu ebe ị na-alarụla ụla ọ bụrụ erepụcha gị ebu na-erepụgo gị atago gị bụ na-atago gị kwunye gị ịnaba ịnọdụ di ya ọ larụba ọsị na ọ larụrụ ụla wee larụcha ụla nwoke wee jebe second round onye repụrụ mmadụ a na-ejero second round wọkalelini
nwoke wee jebe second round dagielu ebeliwe ya dagielu nwụrụ anwụ ma abụzi ya na ọ nwụrụ anwụ. Nwoke wee jebe ime second round o bụ iweli indomi olie bụ onye repụlere ọsụrọkpa ebunye indomi olie wee libi indomi lichaa osisi nye ego of which na ego ka ọ chọgara transactional tinye ego. Odogwu nwa wee mee kọlụ fake kọlụ si na ya emele transfer wee weli 8,000 wee nye ọdọstụ ike ya naba ibe seziri okwu nwanne m na ọ bụrụ na enyere Odogwu nyere 50,000 na ọ na-anị ya anya ga nụrụ onu ya okwu afọ aka na o wee nọdụzi ya wee na-asị na ọ bụ na nya makwa nyejere Abuja na onye Abuja aka gị mma ịbụra na onye bụ decide ka edizi virgin anya. Now the girl anwụọna adị m sorry na ọ nwụrụ according to them na asị na ọ nwụrụ ma ọ bụrụ ka efolo dị okwu ọfụma. Kedu ibe nwa gị nwaanyị na-achọga nwoke na họtel? Ọ chọga nwoke na họtel ka ha mee vigil ka ọ ga-eme fellowship ka ọ gaba laa di? Kedu nke ọ jere ime ka alụ aka? Kedu ihe ịchọga nwoke na họtel ime? Otu nwa ka ụfọdụ ndị dibịa si wee na-ata ụfọdụ ụmụ nwoke. O nwere ofu dibịa nna anụ nọ na Nnewi na Anambra anyị ọ lụchalụ gị ọlụ ị na-echighatazịbe complain maka ọlụ onye ga adreesị na họtel sị gị nga bịa ịbatazụ sị gị ka ọ kpọba gị mmụọ n'ime ọ kụpuo gị ike ịkpọba ntu. Kedu ihe chọgalụ nwoke ibe gị na họtel? Now the girl anwụọna Odogwu Asaaba malụ ka o si wee gbu ya onye mara ife melụ otu o si wee repu ya na ọ bụrụ ogbugbu sọrị otu o si wee repu ya ọ bụ na o repụrụ eziokwu. Anyị niile nnukwu from Odogwu Asaaba maka na nwaanyị bodo gị ebubo ị na-ajụ kedu ụdị Chukwu okike kele onye nwaanyị bonugo gị ebubo nwaanyị bo gị ebubo kpechi ikpe bo gị ebubo ị na-ajụ kedu ụdị iche ikele onye gị na nwunye gị kpee ikpe o wee kpee eze mmadụ ikpe gị n'azụ ụfọdụ ọ bụrụ mmadụ niile